Ndewo! N'ụbọchị nke taa, ihe anyị wetara unu bụ akụkọ ifo. Na ya bụ akụkọ ifo, enwere otu obodo. Na ya bụ obodo, enwere otu nwoke mara ka esi egbu ọja. Kedu aha ya bụ nwoke? Aha ya bụ nwoke bụ Ọjadịlị. Ọjadịlị. Ya bụ nwoke mara ka esi egbu ọja. Ọ na-egbu ọja ya na-emetụta na mkpụrụ obi. Enwere ike ọ bụrụ na iwe na-ewe gị, ị nwere ike ịṅụrị ebe ọṅụ. Ọ bụkwa na ị bụ onye na-aṅụrị ọṅụ, nwere ụdị ọja ọ ga na-egbu. Ọ na-echetara gị ihe mgbu mere gị mgbe mbụ. N'ihi ụdị Ọjadịlị na-afụ, ndị mmadụ wee hụba ya n'anya. Ọ bụrụ na ọ na-afụ ya bụ ọja, onye gafee, o nwere ike ọmanya aka n'akpa, chịkọrọ ego niile dị ya n'akpa nye ya, maọbụ were ihe onyinye ọbụla o ji nye ya bụ nwata nwoke. Ọ fụgidere ya bụ ọja mee igwe obodo ha ahụ ya n'anya nke ukwuu, nke na ya bụ igwe na-emere ya ihe niile. Ọ bụ site na onyinye nakwa ego ndị mmadụ na-enye Ọjadịlị ka ọ nọ wee nweta ego o jiri wee rụọ ụlọ, nụọ nwaanyị. Na ya bụ ego ka o jikwa azụ nwunye ya na ndị ezinụlọ ya. Ka ọ na-egbu ya bụ ọja na-amatacha ndị mmadụ, ọ hụ na ọ bụ naanị ya mara ka esi egbu ọja n'obodo ha. Nganga wee bata, o wee na-ebunye, chee na ọ bụ naanị ya bụ ihe nwere ike n'ụwa niile ime gịnị? Ịfụ ọja. O wee chezo na nganga buru ụzọ, ọdịda esoro ya. Ka o bidoro ya bụ ihe, mpako wee banye ya isi. Ọ na-emere onwe etu masịrị ya. O ruo otu ụbọchị, ọ sị nwunye ya were ọgọdọ tinye n'akpati, jee kpọọ ndị obodo, gwa igwe obodo na ya anwụọla, ka ha buru ya lie. Wee mee gịnị? Wee gbabaa n'ime ọhịa gazoo. Maka na ọ na-eche na ewezuga ya, na enweghị onye ọbụla mara ka esi eme gịnị? Mara ka esi egbu ọja. O che na ọ bụ naanị ya nọ n'ụwa mara ka esi eme gịnị? Ka esi egbu ọja. Ọjadịlị wee gbakpuo n'ime ọfịa. Nwunye ya wee tie mkpu, wee kpọkuo ndị obodo, wee gbara gaa gwa igwe ihe di ya sịrị ya mee. Ka emesịrị, ndị obodo wee gbakọta, wee hụ akpati ozu, wee kwere na gịnị? Na ya bụ nwoke a na-akpọ Ọjadịlị anwụọla n'eziokwu. Ha wee buru ya gaa lie ma mee ihe gbasara akwamozu ya. Ka emesịrị, n'ihi na enweghịzi onye na-afụ ya bụ ọja n'obodo, ha wee jee n'obodo ọzọ gaa kpọta onye ọzọ mara ka esi afụ ọja. Onye nke ahụ ha kpọtara ka Ọjadịlị dịrị umeala. Ọ naghị eme mpako, ọ naghị eme ngala. Ọ na-eji nwayọọ nwayọọ n'ihe ọbụla ọ na-eme. Igwe wee were maka ụdị akparamagwa ya bụ onye nke ahụ ha kpọtara site n'obodo ọzọ, ka o si akpa agwa na ka o si eme ihe ya, ọ kachasị mgbe ọ na-afụ ọja ahụ, wee sị na ọ ga-alụrụ ya nwaanyị, rụọrọ ya ụlọ, na ihe ọbụla gbasara ya bụ nwata nwoke na-afụrụ ha ọja, na ya bụ igwe ga na-ahụ maka ya. Mgbe nwunye Ọjadịlị nụrụ nke a, ọ gbakwuru di ya n'ime ọhịa gaa gwa ya, ya lekwe ihe igwe obodo kwuru, na igwe akpọtala onye ọja ọzọ site n'obodo ọzọ, na ya lekwe na igwe siri na ọ ga-arụrụ onye ahụ ụlọ, lụọrọ ya nwaanyị, ma na-enetekwe ya na ndị ezinụlọ ya anya. Ọjadịlị wee sị ya na-asị na ọ bụghị eziokwu, na nke enweghị ike ime, na ọ bụ naanị ya mara ka esi egbu ọja, na ọ ga-eje ije eji anya ya wee hụrụ ihe nwunye ya na-akọrọ ya. O wee sị na ya bụ ime ọhịa wee gbapụta. Ka ọ na-apụta, ụfọdụ ndị obodo ahụ hụrụ ya ka ọ na-agbapụta. Ụjọ jidere ha, ha che na ọ bụ mmụọ. Ebe ụfọdụ bụ ndị katara obi ji
aja wee na-atụ ya ka ha mara ka ọ bụ mmụọ ka ọ bụ onye dị ndụ n'ezie. Ọ sị ha na ya anwụbeghị anwụ, na ya ka dịkwa ndụ. Mgbe ihe dị etu a ruru igwe ntị, igwe wee si kpọrọ ya Ọjadịlị ka ọ bịa kọwaa onwe ya, kọwaa ihe kpatara o jiri kpaa ụdị agwa ahụ. Ọjadịlị wee gara bịa na be igwe, ya na ndị ọha obodo gbakọrọ. Igwe ajụọ ya kedu ihe bụ ihe a ya na-anụ. O wee bido wee rịọwa igwe biko ya gbaghara ya, na ọ bụ nganga bara ya isi mpako wee bata, na ọ bụ ya mere ya jiri wee kpaa ụdị agwa ahụ ya kpara. Ndị obodo wee tie tụfịa akwa arụ, n'imeela ihe obodo na-asọ nsọ. Kedu nke bụ mmadụ dịka gị ime ụdị agwa? Gị bụ onye a na-ahụ anya, gị bụ onye a na-akwanyere ugwu pụrụ iche n'ihi ụdị obiọma ị na-ewetara ndị obodo. I wee nwee obi ịkpa ụdị agwa n'imeela gịnị? Arụ. Ka ha kwuchara nke a, igwe obodo wee sị ha na onye ọbụla ekwuchala ihe dị ya na uche, na ihe mere emego, na ha eliela gị bụ Ọjadịlị, kwa gị bụ Ọjadịlị, na enweghịzi ihe jikọrọ gị na ha ọzọ dịka onye obodo ha. Ọ bụ etu a ka Ọjadịlị si wee bụrụ onye nwụrụ anwụ nye ndị obodo ya. Ọjadịlị chezoro na onye buru chi ya ụzọ, ọ gbagbuo onwe ya n'ọsọ, wee were nganga mebiere onwe ya ihe. Ndị obodo mere gịnị? Ha chụpụrụ ya na nwunye ya. Ha kere ha ọmụ, gbọọ ha asọ, wee chụpụ ha n'obodo ha, wee sị ha n'ụbọchị ọbụla a ga-ahụ ha n'obodo ahụ ọzọ, na a ga-eme gịnị? Na a ga-egbu ha. Etu a ka Ọjadịlị si wee mee gịnị? Wee si n'obodo ahụ pụọ gawa n'obodo ọzọ. Ebe a ka ya bụ akụkọ bịara n'isi njedebe. Kedu ihe mmụta dị na ya? Ihe mmụta dị na ya bụ na ihe ọbụla ị na-eme, ebe ọbụla ị nọ, ọsọ ya bụrụ na gị bụ onye isi na ya bụ ụlọ ọrụ, adịna eji nganga maọbụ mpako eme ihe maka na ịkachacha onye ọbụla, i were na ọ bụ gị ka ụwa zuoro oke. Marakwa na otu ụbọchị na gị bụ onye na-ebuli onwe gị elu, na a ga-ebuda gị ala. Ndeewonu.